Ichi challenge mputa kamaru kunoli di nogurele. I enter to prayer and God revealed to me that you are not a virgin, that you are deceiving people, that I should come out and say, my 2 legs are on the ground. If I'm lying to intimidate you, let God judge me. Let this land judge me. So these men of God is here on social media typing nonsense. Let them come out and say that since they become a man of God, that they have never touched somebody's wife or one girl walking with them. The only thing I said that what you said about your virginity is a lie. The Lord did not reveal to me that day. The problem of Ebuka with the demon of Leviathan demon. This is a spiritual concept. Obona has and the legal team Hana a bit what I have, but I can we can real face to face. Can we can lay hands on him? Can we can wear on we? Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu onye ụkọchukwu ụka Katọlik apụtala wechere Evangelist Chukwuebuka Obi n'ihi ihe ịma aka ahụ bụ nke ọ sị na onye ụkọchukwu ọbụla chọrọ ịma ya aka ya pụta ka mara ụmụ nwaanyị ole ọ dịnarala. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo niile a ga-enyo anya na ya ebe a bụ ihe gbasara ụmụnna ya abụọ, nke otu onye n'ime ha bụ Evangelist Chukwuebuka Obi, onye nke ọzọ bụkwanụ Reverend Fada Stephen Nwebe. Ma unu amarala na kamgbe a batara n'izu ụka a na ihe na-akpọtụ akpọtụ n'efere mba ụwa bụ ihe gbasara Lovet, onye gara na ụlọ ụka Zion gaa nye akụkọ ọgbụgba ama bụ nke ama dịka testimony, o wee mechaa o wee bụrụ na ya bụ testimony o nyere bụ okwu asị, bụ nke ọtụtụ ndị mmadụ ndị Zion si na ọ bụ ndị mmadụ ndị kpọrọ Zion asị bụ ihe dunyere ya bụ nwata nwaanyị. Ọtụtụ ndị mmadụ ndị ọzọkwanụ si na ọ bụ ndị Zion bụ ihe haziri ya bụ ihe ka ha wee na-adọta ndị ahịa bụ customers. Ma dịka ya bụ ihe na-aga, nwanne anyị nwoke bụ Evangelist Chukwuebuka Obi nwere okwu o kwuru na ụbọchị Wednesday gara aga mgbe a na-aka ụka Ash Wednesday, bụ ebe ọ nọrọ wee kwutụkwa okwu n'ihe gbasara okwu fake testimony Lovet ahụ, wee sị na kamgbe ahụ na ya ahụla ọtụtụ ndị mmadụ ndị na-ede ihe edemede ma ndị na-eme ihe onyonyo, ndị kpọrọ onwe ha ndị ụkọchukwu, ndị na-ekwu ihe niile ka o si wee sọ ha. O wee sị na onye ọbụla n'ime ha chọrọ ịma ya aka, si onye ahụ pụta ka mara ukwu ole onye ahụ dịnarala. Ya bụ okwu ewe bụrụ ihe na-adabachaghị nke ọma na ntị ọtụtụ ndị ụkọchukwu nakwanụ na ntị ọtụtụ ndị ụka Katọlik. Ma nwanne anyị nwoke nke ọzọ bụ Reverend Fada Stephen Nwebe bụkwanụ onye ụkọchukwu ụka Katọlik, bụ otu onye n'ime ndị na-apụtawa mgbe ụfọdụ wee na-agbagha ụfọdụ nkụzi ya bụ Evangelist Ebuka Obi na-enye. Ọ pụtala ugbu a wee sị na ya bụ aka nke Evangelist Ebuka Obi chọrọ ịma n'ihe gbasara onye na-adị na nwaanyị na onye na-anaghị adị na nwaanyị, na o rula mgbe ya ga-agwa ụwa nke bụ eziokwu. O wee sị na mmụọ nsọ eziela ya ozi na oge rula mgbe ya ga-agwa ndị ụwa na Chukwuebuka Obi bụ asị ka ọ na-atụrụ ndị ụwa, na ọ bụghị onwe ihe ọbụla gbasara nwoke na-amaghị nwaanyị na ahụ ya bụ nke ama dịka virgin. Ya bụ Fada Nwebe rụtụrụ aka na ụfọdụ ihe dị iche iche dịka ihe akaebe, bụ nke ọ gụnyere ụdị ka ya bụ Evangelist Ebuka Obi si ekwu okwu na ụlọ ụka ya n'ihe gbasara okwu mmekọ nwoke na nwaanyị, na ọ naghị ata okwu eze. O wee sị na onye bụ nwoke na-amaghị nwaanyị anaghị ekwu ụdị okwu ahụ, na nke ahụ bụ otu n'ime ọtụtụ ihe ya nwere dịka ihe akaebe, bụ nke bụ na ụbọchị ọbụla Ebuka Obi dị njikere ya pụta ka aga ebe ọbụla ebe a ga-anọ lelee ma ọ bụ nwoke na-amaghị nwaanyị n'eziokwu. Nke abụọ, ọ sịkwara na ya bụ Ebuka Obi na ọ bụrụ na ihe ọ na-ekwu kara ya obi, ya pụta n'aja ala ebe a na-eteghị simenti, ya yipụ akpụkpọ ụkwụ ya, gwa ndị Igbo okwu, kwụrụ n'ala gwa ndị Igbo okwu na kamgbe nne jiri mụ ya na ọ manụbeghị nwaanyị. Ụzọ ihe abụọ ahụ ka ọ si ya bụ Evangelist Chukwuebuka Obi ya mee. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee na-aga n'etiti ha bụ ụmụnna ya abụọ. Ihe onyonyo nke mbụ anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo nke si na ụlọ ụka Zion wee pụta n'ụbọchị Ash Wednesday, bụ ebe Evangelist Chukwuebuka Obi nọrọ wee nye ya bụ ihe ịma aka nke o nyere ndị ụkọchukwu ka Katọlik. Ya mere a sịla na Solex si kama
lere onyonyo ya. Ma tupu anyị nyụọ anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapịrị na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala. Ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ị bi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha, nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ, itinye adreesị ebe ibi, ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mọmị Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Since last year, do they know I have a stone in my house where I sleep? Ask my sisters. Do you think that to maintain grace is easy? One is having grace, one is to maintain it. I sleep on the stone. Anytime I touch my head on foam now, last 2 weeks, most of you did not notice that if I'm walking, I'm checking my neck. Because I've been sleeping on stone on the ground, and I'm used to it. That day I lied on the foam, my head, my neck, and I told my sister, I've got foam forever and ever. Because before, ordinary time, I may sleep on foam like 5 days and sleep on the ground like 25 days. But I'm used to stone on the ground. So all these men of God you see on social media typing nonsense, let them come out and say that since they become a man of God, that they have never touched somebody's wife or one girl walking with them. Let's see. I am the one that said it. Come out. It's not this and that. Pay the price. Do you think I suddenly start ministry? I know that these tribulations will be coming. You can't get Ebuka. Do you know how many guys that have come to my office try to open their breast and bra? I will tell you that that is camera everywhere. Security is watching your breast. It will be on social media. Amen and amen. Amen. They can't get us through sex. They can't get us through. The only way they will be coming is carelessness of moderators here. Carelessness of those working with me. I refuse to have smart people around me. I felt, no, not I refuse. I don't know why I did not have much smart people. No man of God can see or hear everywhere. And I crack joke. If you watch that day, the girl was giving testimony. I was even playing with her on the altar. Say yes, can I marry you? Say yes. The way I normally cry. The Lord did not reveal to me that day about the gender. That's why people around me should be careful. Because a man on the top can be very careful. But loophole can come from those around him. And that is what is happening here. They can't get my life. Do you know how many times they tried to kill me? And do I used to go to somebody's house, a woman's house in the night, and sneak? Sneak. No, I am a prisoner for Christ. I moved from the altar
to Zion altar here, from here to back to the altar. That has been my life. One Reverend Father called me last night. Evang.Ebuka. I know and I told you that these people will come. And yes, that Reverend Father called me anyway. When after the Ngobala, we talk, he said, I see people coming. And these people will come. And I told him, Father, I got the message. He said, I saw you. It was after my message that the Father called me. And when this thing happened, he called me yesterday and told me, don't worry. You don't need to come on social media to be responding to people that if there is no offering, that's not that they will not eat. You have a big vision. Look at you all over the world. You are talking about someone that is depending on the fowl and the yam to survive. Ichi challenge mputa ka amaru kunoli di n'ogwurele. Aburo Ebuka this, Ebuka that. Mande chichi, mande pastor, puta. Fere Chineke aka. Luke chapter 9 verse 23. Ọkwa ikirichala nke ahụ. Ngwanụ ka anyị anya n'ihe onyonyo nke si n'aka nwanne anyị nwoke nke ọzọ bụ Fada Stephen Nwebe, bụ ebe ọ nọrọ wee nye Evangelist Chukwuebuka Obi ihe ịma aka nke ya. Ma tupu anyị anya na ihe onyonyo nke ahụ, ka anyị burugodo ụzọ tinye anya na nkenke oge n'otu n'ime ihe onyonyo ole na ole ebe ya bụ Reverend Fada Nwebe kwurula okwu na mgbe gara aga gbasara Evangelist Chukwuebuka Obi. Ka m pụtakwanụ. Okay, for those who were following our teachings on the archdemons and their manifestations, anyị mgbe onye ji tetezit ka eji bụrụ ụtụtụ anyị ife anyị na-akụzi abụrụ ka ndị Zion chegharịa nọọ ka ndị mmadụ mara eziokwu. Onwe ndị anyị dọtaziri a lot have been damaged already. Enwere m message that in the near future this issue of disagreement onye ewukwa Zion onye abụrụ Zion will tear many families and villages apart. But I pray that God will, give a spiritual damage control. This is my own projections. It's not a prophecy, but is a projection because of the rascality of the members who feel that by, pouncing on us, suppress us. Aye, ejirigo baragaka. Stand there on right even against people Jebe. Even when we know we could die. Get my point. I know that this battle I come into, that it could damage me, it could kill me, it could send me back, it could affect my ministry negatively. But I trust the Holy Spirit completely and absolutely. Although everybody desperate for money, desperate for fame, this has brought me greater defamation, losses and everything, but I thank God for the martyrdom, because I am Stephen. People always understand what you are talking later. People didn't get it. The evil Stephen in the Bible, St. Paul, after persecuting him, only understood weeks after. For 3 days. When the scale fell from his eyes, he understood what Stephen had been saying, and he turned around and became the best. So, if brainwash go a lot of people, and Chukwu send them book and point out the rating, the substance of where the problem is coming from, and we can see it. Only mess up, I say, hey, virginity, only have an because when actually so yala,
Or brother that priests are not virgins, or brother hard or holy, but priests are not trained to be mad. Mana chineke apanito go more apota go more, how you go the Allah too much to go back. So we'll finish it up. Now the archdemon, I was telling you during my days on the mountain, I was in Lagos Archdiocese for a course in Goethe Institute. I had the Frank Mario Iwunwa. So we began a spiritual journey, and at a point, our ministry began to accumulate. And I asked God, is this your will? He said, go to the mountain. So when I went to that mountain, I fasted and prayed for 40 days. Before the first 10 days, I had an encounter with strange spirits. I won't say the kind of thing that when I say now you begin to doubt, but let me just not say the thing that is difficult for you to understand. I saw some of these demons with my naked eyes, the Beelzebub, Leviathan, Asmodeus, Honey, the demon of lust, immorality, pure, all of them. Now, after dealing with Beelzebub, demon of false worship, religious extremism, or by a father named Bishop Nekunenu, Father Fanekunana. Father has and Naka, hey, Jesus na Bobara, Omeka Tanya Bishop Mokwana Sobozubo, or Tabaromi, or Mote, Agasasia, Esimote, maybe those you do not motie, or Ona Vagabond. Ebon Mekano, in the we can honor mass, and those non a mass who the chaplet in it, those of Kuroto Sepura and a sinner who is not worthy to stand in God's presence. This type of in father I had that brother, that person. Or Krikone had a part two. Only one if we should a man I don't wait Paragonia, even with all his prayers. And that the symptoms of this Beelzebub, demon of false worship, Bona. Okay, but it's not progressing. And is stagnant and shattered. If we are Obana one, Imanu Kuagu, Ndebefagu. Ndị in trouble. So Obaze na nwoke imana ayi biko no wine. If you in just talk the wine boy and see in and all that. So but that's not the problem of Ebuka. The problem of Ebuka with the demon of Leviathan demon. This is a spiritual concept. Obona has and the legal team hana but I can we kuziere face to face. Can we lay hands on him? Can we my beloved children of God, Ndibo, friends, Nigerians, believers, I come in the name of our living God. I ask the Holy Spirit to undertake this assignment for me and clothe me with the garment of grace to fulfill this simple assignment. This is the 12 p.m. challenge, which I didn't fix, but in the name of the living God, I say that the Lord has sent me to fix it, and He is about to release the word of truth. We are not saying it to destroy anybody. We are not destroyers. I'm not here to accuse Evang.Ebuka. I am not an accuser. The devil is. The Lord God of Israel have sent me to rescue souls, massively being led into error. The Holy Catholic Church in Igbo land is the highest treasure that our people have, the greatest heritage, so much so that when a priest is ordained, even the pagans carry music, they dress in ashebi, they come. Matara uncle, now they joker. From anywhere they come, it is a unifying factor. We shall not allow an uneducated boy to come and brainwash our children in the name of virginity. I will not come here to accuse you of sin, because I am also a sinner. I did not come here to destroy your ministry. The truth is, your ministry can never be destroyed by any human being. Only you can destroy it, and only God knows. But my prayer for you is that you don't destroy it. The challenge you throw out to the priests, all of them kept quiet because we are not trained to respond to things that are stupid.
But the Lord has already given me a burden, which I said in so many videos when I was defending you. I made it clearly that I'm still carrying out a spiritual research concerning you. And that spiritual research is done, and the Holy Ghost has spoken. You gave a challenge which I have accepted. I dropped a video, a message that went viral the whole world. I tell them if any woman has believed he has slept with me, either in America, as some people are purporting, or here, anywhere, let the person come to the comment section and drop it, let the world see. Yesterday, today, 24 hours have passed, and nobody ever showed up. The only thing we heard is that I have a son that is 6 years in America. Because through these 6 years old, for those in America, because you're Bayama. Now, the challenge is this. We have finished our challenge. I accepted it. Everybody cannot be stupid like myself. I stupidly accepted it and bore the pains and the disgrace and insult that came with it, and many who congratulated me, and many of my brother priests who love me so much, calling me to pull down from this challenge. I said I didn't set myself, and I'm here with this challenge. What I said to you is that your lie about virginity is a lie from the pit of hell, and I can defend it. Come. I'm not accusing you. My 2 legs on the ground. My word to you regarding your falsehood virginity came from the very things that came from your video. It's on record that you are the only religious leader in Nigeria that has created the most sexual contents. And there is a video of your sexual content that I was listening. After listening to it, a voice spoke and I entered into prayer, and God revealed to me that you are not a virgin, that you are deceiving people, that I should come out and say, my 2 legs are on the ground. If I'm lying to intimidate you, let God judge me. Let this land judge me. The challenge is this. If you say that you're a virgin, that I'm lying, go to wherever a land is and now. Remove your shoes and stand before the Igbo people and say it, and allow it there. So the evidence is not needed for anything, because I didn't accuse you of sleeping with anybody. The only thing I said that what you said about your virginity is a lie, and I prove it to our people. As I step my feet on the ground, I say that you are telling us lie, and the Holy Spirit has sent me to come and debunk it. Anybody believing you for it is free to believe. I'm not saying it for your church to scatter. I don't even pray. My prayer for you is that God will arrest you, so that you will lead the people in the right way, and your ministry be approved by the church. We have so many lay ministers whose ministry will approved by the church. So, thank you, everybody. I've done the challenge. I have nothing to accuse Ebuka for, but to tell the world that only truth can save us in Igbo land. You don't become holy by blackmailing a whole lot of people who started doing the spiritual work before you, who raised you, fed you with the communion, trained you, and you now become holy. That they are all rubbish, and the world is suddenly become a sinful place that only you can redeem. I thank the Almighty God for this opportunity, and I declare that my assignment is done. And I pray the Almighty God to bless everybody, both those who insult and those who see it as truth. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. The rest of the point concerning your virginity lie will not be said here, but choose any venue. I will make myself available and prove to you in concrete terms, aside the divine revelations, aside the concrete evidences portrayed in your videos, aside the negative example that is being portrayed through your ministry. This concrete example will prove to the whole world. If you think I'm lying, that I'm foolish, I'm talking out of point, choose a venue, invite me in a very favorable place that can be safe for me. I will appear before any of you with my team. Come with your team. We iron it out. The battle line
is ended. Nobody battles with the Lord. The case is settled. God bless you. Call us at any time, anywhere. We answer you. God bless you. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m awekwa na obere ihe na mbụ a na-asị bụ na o serela ndị akị na ndị mmanụ, mana nke ugbu a amaghị m ndị gịnị na ndị gịnị ka ọ na-esedịrị, maka nke a bụzi ndị ụka na ndị ọdịnala, nke a bụzi ndị ụka na ndị ụka, nke a bụzi ndị otu Kristi na ndị otu Kristi. Wee na-ajụ kedu ihe na-ese dị ihe a niile? Kedu ihe na-ese ihe a niile? Amaara m na ọ bụghị mmadụ niile ka okwu a m chọrọ ikwu ugbu a ga-amasị, ma kamgbe ihe a niile na-akpọtụ na efere mba ụwa, kamgbe izu ụka ka ọkwanụ kamgbe wikend gara aga, ihe gbasara Lovet, onye nke gara nye fake testimony na Zion, onwebi ihe ọbụla m kwuru. Mana ka m tinyeke n'ọnụ n'okwu a, nke a gbasara ndị etere mmanụ abụọ. Na mbụ, ya bụ nwanne anyị nwoke bụ Reverend Fada Nweje, onye nke mere ihe onyonyo. Ọ dịkwanụ mma otu isi wee pụta ikwuchite ọnụ ndị ụkọchukwu ibe gị, ma ọkwanụ idefend ihe i believe in, ma sụọ ya n'olu bekee. Ọ dịkwanụ mma otu ahụ. Ma mgbe m nọ na-ekiri ya bụ ihe onyonyo, abịara m na-ele n'anya, na-ege ntị ka m nụ ebe ị ga-agwa anyị ma gị onwe gị ma ị bụ virgin nwa ma ịbọghị, mana ikwughị maka ya, ịzaghị nke ahụ, kama ị metụrụ ọnụ n'ihe gbasara ebubo nke na ị nwere nwa na mba Amerịka. Mana nke ahụ dịgodoro onwe ya. Ụmụnne m, otu a ihe a si agakwa ugbu a, ya bụ ihe agawalakwa ka ihe mere n'afọ gara aga, oge dịka oge a n'afọ gara aga, Febụwarị March afọ gara aga, mgbe e kwuburu okwu arenji, mgbe Reverend Fada Ejikembaka kwuburu okwu arenji. Unu mara na o nwere ka o si wee kpọtụ akpọtụ mgbe ahụ, bụ nke anwụchichakwara n'ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị si na ọ bụ arenji ka ya bụ Evangelist Ebuka Obi na-eme. Onye nke mbụ anwụchiri mgbe ahụ bụ nwanne anyị nwoke ahụ ama dịka Sixtus, onye kọwara onwe ya dịka onye gaburu ụlọ akwụkwọ seminarị. Ọ chọburu ichi fada, wee mechasị na ya bụ ụlọ akwụkwọ pụta, wee sị na ihe niile a na-eme na ụka bụ okwu asị. Ma ka a nwụchichere ya bụ Sixtus, emechaa nwụchie Matias Ezeakụ, maka na ọ sị na ihe ya bụ Evangelist Ebuka Obi na-eme bụ okwu asị, na ọ bụ asị ka ọ na-atụrụ ndị mmadụ, na nghọrị ka ọ na-aghọrị ndị mmadụ. Anwụchiche Matias Ezeakụ, emechaa nwụchie Ebonyi Son. Maka gịnị? Maka otu okwu ahụ, na ọ sị na ọ bụ arenji ka a na-eme, na o mere ihe onyonyo nke dị otu a, makwa na ihe onyonyo nke dị otu nke ọzọ. Nke ahụ ewee gacha, emechaa Parallel Mock News, mgbe ihe gbasara Jonathan, onye wetara padlock na Zion, onye bịara sị na o bupụtala ọgwụ. Mgbe Parallel Mock News bupụtara ihe onyonyo ya, o nwere ụfọdụ okwu Parallel Mock News kwuru ebe ahụ, nke ọ sị na Evangelist Ebuka Obi na-aghọrị ndị mmadụ. Ewee gbaa ya akwụkwọ, gosikwana anyị niile akwụkwọ ahụ agbara ya. Ọkwa mgbe ahụ ka ewepụtara Zion Legal Team, maka ndị blọga na ndị niile, onye ọbụla sị na ihe a na-eme na Zion bụ okwu asị. N'ime ndị a niile mkpọrọ aha ndị anwụchirila anwụchi, na ha na-atụ ya bụ nwanne anyị nwoke bụ Ebuka Obi aka na ọ bụ nghọrị ka ọ na-aghọrị ndị mmadụ. O nweghị nke apụtara wee gosi anyị ihe akaebe ọbụla iji wee gosi na ndị ahụ bụ ebubo nkịtị ka ha boro. Mana eji nnọọ otu ahụ ka esi wee were ndị ọrụ uwe ojii na ụlọ ikpe wee mechaa ya bụ ihe, bụ nke bụ na onye nke ikpeazụ amaghị m, mana otu onye n'ime ndị a ejidekwara n'ihi na ọ sị na ọ bụ nghọrị ka Evangelist Ebuka Obi na-aghọrị ndị mmadụ bụ Ijele. Ọ dịkwa ka ọ ka nọ n'ime ugbu a, amaghị m ka ọ pụtala. O nwere mgbe m nụrụ ripụ na ahụ adịghị ya. Mgbe na-asịzi ugbu a, ya bụ okwu gawaziri wee ruo n'aka ndị ụka abụọ, n'etiti ndị etere mmanụ abụọ, bụ Evangelist Ebuka Obi na Reverend Fada Stephen Nweje. Ka anyị lewe n'anya ka anyị maranụ ma a ga-eme ya bụ ihe ịma aka. Ma ọ bụrụkwanụ na emeghị ya bụ ihe ịma aka, ana m ele anya na ndị Zion Legal Team
ga-ewerekwa ndị uwe ojii wee nwụchie ya bụ Reverend Fada Stephen Nweje ma ọkwanụ kpụpụ ya n'ụlọ ikpe ka anyị mara ebe okwu nke ahụ ga-eru. Maka na ọ bụrụ na ndị Zion Legal Team emeghị ya otu a, oge edo anya na ndị unu pụtara makwanụ ndị unu na-alụso nwa ọgụ ma ha kwuo maka ndị Zion bụ naanị ndị nkịtị, ndị na-enweghị ndị ha bụ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka a mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-akụkọ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. O ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.